ọhaneze na mana ege ntị na-awụchigo ejere obere ezumike je gwuo obere egwuregwu ma na-achịtakwa ọ bụrụ ka na-esonyere ọka bụ n'isi mbido telivishọn ebe ihe niile na-eme ka anyị na-ewetara unu oge aṅụle ụmụna mgbala wuchi n'oge aṅụle nke a na ihe emume ọ na-abụ sọsọ ihe na-akpụ unu obi ụtọ obi aṅụle ka anyị na-eme n'oge aṅụle ogene ọ na-adabasị ya nwere ebe ị na-aga je gwa ndị agbata obi m na ya wuchigo ka ị bịa bute oche nọrọ ọdụ ka anyị nye gị ndụmọdụ na jee bute oche nọrọ ọdụ ka anyị nye gị ndụmọdụ ya ana m agụzikwa nọrọ apụ ịfụ ka ife niile si na-adaba agasị anyị na-atajara ife niile obere obere atajara anọgide anyị mechala obere ife ejije mechala ọtago anyị adịghị ihe ọ bụrụ na ụmụ aba adịghị oge ahụ bifo anyị aga brek kịta isi na lọrọ eme ịma emekela some audition like audition ị ga-ama ndị ị ga-afụ ndị ama ama fụ ndị wee fụkwa ndị ga-amụ ihe ha jiri bịa ebe ahụ. Ụfọdụ bịara ka anyị bịa nene ka anyị mara ka audition na-adị. Ụfọdụ anụrụ na ya hụ na ị na-eme ihe ejije otu ụbọchị na ụwa niile ga-ama onye na ka nkwe ka a na-esekwere ị ga-ebulo ha amabeghị ebe onye asị na ka anyị na-eje na audition asị na ị na-eje audition ị ga na-afụ ndị mana ị ga-afụ ụdị ndị ọ dị ka ọ dị anyị ga-afụ ndị ahụ ebe ahụ hụ ndị ha amaghị ihe gbasara ihe ejije mana ha chọrọ ị na-ahụ onwe ha n'igwe onyonyo mana ha ama na o nwere ọrụ ndị dịgasị ihe ndị ahụ ọzọ dịkwa ka ibe ya wụ na ọ bụrụ na ije audition ị ga na-agụ akwụkwọ ị ga na-agụ akwụkwọ maka na ịgụ akwụkwọ so na ihe ga-enyere gị aka ma ọ bụrụ na ịbụ onye na-eme ihe ejije ị na-agụ akwụkwọ ị na-ama ihe gbasara acting yotago na ihe ndị ọzọ dị iche iche ị na-agụ akwụkwọ ị na-agbagote na amamihe ọ bụrụ na nke oyibo ka ị na-eme ị ga na-asụ n'ezigbo bekee ọ bụghị ofu bekee ka ị ga-eji mee ihe ejije ise ị ga na-agbanwe bekee ọ ga-egosi ị ga na-agụ akwụkwọ mgbe niile ịsụcha imebi ihe ejije ịsụ ajụọ biko onye gbanyere ọkụ mgbe onye na ọkụ biko na oyibo onye akụsara production so ọ na-adịkwa mkpa kwekọta nwanne ifu ihe a this career a na-ekwu maka akara aka na this movie ọ na-adị mkpa ọ bụla ịbụ onye nwere that passion ịbụla isila mbali ihe bụ ngị nwee nyocha ebe aka ya anwụrụ nwere ebe ọzọ ebe aka ya awụsọ ọwa ịchọpụtala ihe a bụ ihe a kpọrọ gị ka ime nwanne adala mba maka na ọ dịrị izi ịgbaga eziokwu ọ dịrị izi ọnwụ ife a na-emejizi ọ dịrị anyị na-ekwu that person na-ekwula ọ gaala 2 years plus and ọ nwebeghị ihe afụrụ ọ bụla ihe akpọrọ ya ka o mee dị ha ọ na-ediri ichek ka ihe bụ the problem ka ebe mmiri si baalụ oke ụgbọgụ ka e were mara nke bụ ihe bụ ome ebe bụ ọkpa aka abido ekpegara ọrụ ifu kịta many production houses na-eme film steady 24 otu anyị na-ekwu okwu a na-shoot film many places you may understand so why can't a na-amụkwa mmadụ kịta ụta ya na ebe a kịta maka na ụmụazị anyị amụ kịta ka emekwa ihe ejije a na-amụ ha kịta kwekọta so ka ihe mere ị gaghị achọ ihe bụ ya problem o ji eme ọ bụ sọ audition another thing kwa ga-enyere gị aka dịka onye na-apụta apụta gaa chọọ ọ bụ ọsọ ije audition ka ị gara dị audition kelesịa ụfọdụ ndị mmadụ nara ha akara ekwentị ha o nwere some producers bụ hachi shoot ha na-akpọ audition ha enwetago their cast ha enwego in-house artists ha na-use were shoot their job so ọ bụla ma such people na ịgwa ha the only thing ha need enwe extras ndị akpọ extra ndị bụ enwere ike bụrụ ebe tiri otiti onye abụla edi akala isi akpọ gị ebe ahụ ịma na oge anyị onwe ndị ka a na-esi akpọ a sị na ndị wakapas ekweghọta wakapa so ọ bụgoro ndị wakapas ka ị mere ọ bụgoro 1 scene bụ 2 ọ bụ 5 scene ibidogodi from the ghọta ka ị na-eme nwa obere bifo ya mara ha lee gị anya pụla onye amakwana ọ mụtago ihe ọ dị good and nwekwa ihe a na-akpọ face kwa ihu gị nwanne ka ngwa gị eziokwu ị gara ete ude ọ bụrụ ude oji ka ile etitesi ike ka oji gị lash na-amụ kịrịkịrịkịrị ọ bụrụ nke ọcha ịchapụta dị ọcha acha mara igbo onye ọcha ịghọta ọ bụ ịlachụ ide oji lacha ọcha ka a ga-ama ebe ekwe na izera kọna tupu ịghọta akwakwana ụdị akwa ile nke ọ mere some producers bụ akpọ gị most of them save like 97% of them ala enye costume on set
the only production ị nwere ike ịga na any shoot ị ga-aga na enye gị costume, mostly epic jobs, as in ndị a bụ ndị mgbe ochie ndị agha ama obodo ekekwa aka ọdụzọ nke a ka na-enyekarị costume. But for all these ones a na-eme bụ nke ndị oyibo ma normal home movies, all those ones ọ nke ma ga-achị akwa gị. So ishizi akwa dị ọdịnala nwere ike nye gị ọfịs na ka ị bụrụ ọ bụrụ ibu onye gịrị enwe suit ije chọbanụ suit magharịbazie chọba suit. Ọ bụrụzie na ife onye nwe suit anapụgo gị na nye onye ọzọ, because some producer a ga-achọbara gị suit a ga-akwara gị suit akwụghọta a ga-alụrụ gị nwaanyị atọrọ gị ute akwụghọta. So ị ga-akwadosi ike nwụọ something gala enyegodi gị ego ma onye gala enye gị ego ma bụ onye na-akwado gị ka ị na-aga ka ị na-azụta akwa. Ọ bụ iyi ofu akwa la fim a ije na fim ọzọ ihe design kwuru ije na fim ihe design mmere ezi ihe nkiri gị ọzọ na akwụghọtago. So ị gara agbanwe akwa gị na-agbanwe otu isi ele anya. ihe na-achịkọwa kịta na onye na-achịba na ihe ejije ma akwa ma otu ịdị ihe na-eneta onwe gị anya ọfụma. Ọ nke izizi ịgbaghara la kamera azụ ọ chara ihe ọrụ ya na ị ga-acha acha n'anya ịcha acha ị ga na-eyi akwa ọfụma ya ọ bụrụ na ị iji gụkọ akwa niile dị n'ahịa mana nke anyị nwere hazie ọfụma mara ka ị ga-esi n'iyi ya ka o yi ife. Ụfọdụ ndị bụ ha gafee ebe ị nọ ọ dịka ịmana mkpi gafe ha oge esi si na nke mpụta si na nke ahụ pụta. Ọ na-enyekwa some people nsogbu. Ọ mere onye nyere Zubi Michael one day ọkwa nwoke ibe m ka m na-agwa gị ihe. The guy just ka ha kwuo okwu, the guy chọrọ ịjụ ka ihe ị chọrọ ịma nwanne nwaanyị ọgụ okwu. The guy kwupụrụ Chukwu abịama ihe si ụzụ sirila ọnụ that guy pụta ọ dịka agbanyere ọkụ. Ọ sọrọ kọọ ya ma dị ọkpọ dị producer sị ya kedu onye kpọtara onye ala dị set. Ọ bụọla ọkpọrọ ya one side ọ kparịrị ya n'ihu onye ọbụla nya o kwuru okwu ọ dịka ewere ọkụ o kwuru okwu ọ dịka ewere ime izu n'itoolu ime ka na wepụta ọsọ aka. O were iwe oshuto dasị ndadị aja edere mere ọlala hotel room before mara later oshiatakwa back, but with that oshuto edu to that guy ịghọta. So they have to change the cars and lock the producer one ọbụla that particular guy seen here the few and maybe anyone no shoot before because ọ bụla shoot go one continue. So ịmana nsogbu ga-adị ịmana Zubi ihe nwe choice than to still work with the guy ịghọta. So nke nwa bụ onye na-ebido ikwesị ịkwado onwe gị ọfụma dị ọcha nga bụ people fugode gị ha nwa ga-achị ikele gị ịmana ụdị ha ịghọta ha achị ịbịa gị nda. Not to talk of oge nke nwa gaziri meet ezi producer nchọrọ ihe bụ ihe na-eme tinye m n'ihe na ha nwa ga-ejeze oke ka megodi ya ahụ na ịchara acha maka na otu isi wepụta ihe mbụ ha na-ahụ. Ọ bụrụ ịbụ onye mara mma best ị nwere ihe a na-akpọ ya camera face nwe camera face. Ọ bụrụ ịbụ onye jọrọ njọ best ndị jọrọ njọ na-eri ego na movie na comedy ịhapụ all this normal bad comedy jiri njọ gị mee kpaa ego. I'm telling you, ọ bụkwa ijọ small job eri ego karịa nke jọrọ ezigbo njọ. Bright cherezie na nke ikpeazụ a ka oyibo na-esi apụtazi gị n'ọnụ amarazi aghọtara m ihe etiti ya maka mma na ị maara onwe gị maka na ka ị na-asụkarịzi oyibo gị na-akarịzi igbo gị na ihe emume ma aka maka ị mara onwe gị. Ihe niile ndị anyị kwugasị bụ ihe ị kwesịrị ịma dịka onye na-achọ ịba na ihe ejije. Ọ bụ n'ime ụfọdụ ihe ndị anyị kpọgasịrị aha eji m n'aka na ọ ga-enyere gị aka na karịa ị na-achụ na ihe ejije a. Ọzọ dịkwa ka ibe ya bụrụ na ị ga na-agụsị akwụkwọ ike dịka esi ọ bụrụ na iji ọdishọn ị ga-agụ akwụkwọ ị na-eme risaachị ndị obe na-akpọ risaachị gbasara indọstrị na-achịba n'ime ya na-ejikọ onwe gị ọfụma bụrụ ezigbo mmadụ enwere ebe edoweghị aka gị maka na o ebe iru ndị niile ndị nọgodi n'ebe ahịa na-achị ịgarụ ụfọdụ ha ebe aka ị ga-achịkọta n'ụbọchị nke taa maka na ọ bụrụ na ihe ndị niile anyị kpọgasịrị aha bụ ihe ndị ga-enyere gị aka wotu onwe gị ala ebugo n'onwe gị elu wotu onwe gị ala nwee obi umeala na-agụ akwụkwọ mee risaachị gbasara indọstrị na-achịba n'ime ya gị na ndị mmadụ kwesịrị na-akpakọ ọfụma
ọ bụrụ naanị ọdishọn, ijekwa ọdishọn ọ na-enyekwa aka ghọtago ime ihe ndị a niile maka na ọ ga-eso na ihe ga-eduru gị ruo ebe ahụ ị chọrọ ije. Bright, ka okwu ikpeazụ na-atụpụrụ ndị na-ekiri anyị. Igbo ndị ọma, ọ bụrụ na nke ma bụ onye chọrọ ime ihe a, ịnụgo ihe anyị na-ekwu kemgbe, mana ọ ga-adịkwa mma. Ọ nwere ụfọdụ ndị bụ ha ga-enwe the opportunity, enyezi ha the opportunity, ha bịa ebe a na-eme ihe nkiri enye bido ịghọta. So ọ bụrụ na ịbụ onye Chineke mekwara ma ị bụrụ onye akpọrọ ịgakwana ya, inwe obi umeala dịgagodi ya. Ọ bụrụ nke a gara akwụkwọ ụgwọ, ọ bụrụ na the producer bụla obere iri ka o nwere ka onye ụlọ soro ha manage ya. Ihe kachacha mkpa bụ ka ị nwetagodi ihe a chọrọ eshuto da nwa na ịmara na imegodi ya something, because ọ bụrụ na esi na iri ka ije iri ebe a, ọ bụ ile eribe iri n'ụlọ kweghọta usoro ha nwụọ ndidi, emechara danwụ Chineke ga-eweta nke ga-akwụ gị ezigbo ụgwọ n'ihu ị ga-eme. So otu a ka ọ dị. Ọ dị m na anụla ya n'olu enyi na ebe a ka